Ifo shakpi ụmụaka ọnwa akụkọ m ga-akọrọ unu. Akụkọ a bụ maka Ọjadili otu o si wee jee ọgụ na be ndị mmụọ. Na mgbe gboo, mgbe ụmụ anụmanụ na-ekwu okwu, e nwere otu nwoke a na-akpọ Ọjadili. Ọjadili bụ onye obodo a na-akpọ Alaigbo, mana ọ bụ ogbenye ọnụ ntụ. Naanị Ọjadili ka nne na nna ya mụtara. Nne na nna Ọjadili nwụrụ mgbe ọ dị na nwata. N'ihi nke a, ndị Alaigbo wee kpọọ ya asị dị oke. Ọjadili enweghị nwanne nke o ji enwe ndị enyi. Naanị ife Ọjadili nwere bụ ọja o ji afụ egwu dị iche iche. Ọjadili na ụmụ anụmanụ bidoro mewe enyi, mana onye ya na ya dịkarịsịrị na mma bụ onye a na-akpọ nwa ngwere. Fa abụọ bụ ahụghị ma erighị, ma nghọta Ọjadili na nwa ngwere nwere bụ ife pụrụ iche, n'ihi na ụmụ ndị mmụọ gburu nne na nna nwa ngwere mgbe nwa ngwere dị ntakịrị. Otu ụbọchị ruru, ndị mmụọ batara n'ala Igbo wee bido mebibi ife. Fa suru afịa dị n'ala Igbo ọkụ, zuru nri niile ndị ala Igbo kọpụtara, ma tọrọkwa ụmụntakịrị nọ n'ala Igbo wee laba n'ala ndị mmụọ. Egwu wee tụọ eze na-achị ala Igbo. O wee kpọkọta ụmụ okorobịa niile ndị nke bụ dike nọ n'ala Igbo, were gwafa ka fa dị njikere ije ọgụ n'ala be ndị mmụọ. Eze zigara dimkpa 10 sikarịta ike n'ala Igbo ka fa gaa ọgụ na be ndị mmụọ, mana ndị mmụọ nwụdoro fa, tụba fa n'ụlọ mkpọrọ. Egwu tụrụ ụmụ ikorobịa ndị ọzọ bi n'ala Igbo, fa wee gbalasịa. Ọ dịghị onye egwu kwere gaa ọgụ ọzọ na be ndị mmụọ. Mgbe Ọjadili nụrụ ya, o wutere ya nke ukwuu. Ọjadili wee gakwuru eze wee gwa ya na ya ga-eje ọgụ na be ndị mmụọ. Ka ndị okenye hụrụ Ọjadili, fa chịbara ya ọchị. Fa gwara ya ka ọ gaa nọdụ ala, n'ihi na ọ dịghị ihe ọ pụrụ ime ndị mmụọ. Ka fa kwuchara ife ndị a, otu dibịa a na-akpọ Ajaobi sịrị ka fa zipụ Ọjadili ka ọ gawa ọgụ na be ndị mmụọ. Ajaobi chọrọ ka Ọjadili nwụọ ka ya wee kpakọrọ ala niile nna Ọjadili rapụrụ. Eze wee wetara Ọjadili egbe, ube na obejiri, mana Ọjadili sịrị ya na ọ chọghị ife ndị ahụ, na naanị ihe ya chọrọ bụ ọja ya. Ọjadili na nwa ngwere kwadoro gawa na be ndị mmụọ. Ka ndị mmụọ fụrụ fa, Ọjadili wee bido fụbalụfa ọja. Nwa ngwere a na-agbara ya egwu. Obi wee tọọ ndị mmụọ ụtọ nke ukwuu. Okoro mmụọ, agbọghọ mmụọ, ka obi tọsịrị fa ụtọ, fa wee kpọrọ fa kpọgara eze mmụọ. Ọjadili fụkwara eze mmụọ ọja. Ọja nke ọ fụrụ sọ ya ụsọ nke ukwuu. okoro mmụọ, agbọghọ mmụọ, udo dịrị unu, nụrụ olu ọja m, hapụrụ ụmụnne m, hapụrụ ụmụnna m, ka anyị laba o. Eze mmụọ wee sị ya, kwee ife ọbụla ị chọrọ ka m mere gị. Ọjadili wee gwa ya ka ọ rapụ ụmụntakịrị na ụmụ ikorobịa ndị ala Igbo ji. Eze mmụọ wee rapụfa. Aṅụrị wee laghachite azụ n'ala Igbo. Ụmụaka, o nwere ife unu mụtara n'akụkọ a maka Ọjadili na nwa ngwere?
otu fasi je ọgụ na be ndị mmụọ. Somto gwa Kena anyị ife mụtara. Amụtara nke anyị lapụ n'ụzọ ọgụ. Ịgbanigo. Chinyere nyere ya aka. Anyị mụtara ka anyị wee na-eme ihe ọma. Ọgwụsị gị ife unu mụtara n'akụkọ a. Ngwa ka nkọziala unu ife mmụta dị na ya iji tinye na nke unu hụga-ekwu. Ejikwana ife ọjọọ kwụghachi ndị na-eme gị ife ọjọọ ụgwọ. Obodo Alaigbo kpọrọ Ọjadili asị, mana Ọjadili fụrụ fa n'anya. O nwere mgbe eji ọgụ akpa udo. Onye ma ife ga-eji uche wee kpaa udo. Mara ọ bụ na Ọjadili jee ịnụ ọgụ, aka ejide Ọjadili, mana o ji egwu wee jee wee kpaa udo. Nke a wee baalụ ya. Ebe a ka mbido Igbo akụkọ ifo nke taa na-abịa na njedebe. Ụmụaka ndewonu.